ọ na-abụ a na-eji mmadụ nwata anụrụ ọgụ egburu egbu ọ sị na ọgụ a na-atọka Odogwu Asaba emegide nwa ihe adịghị na agada ekweghịzi ya njide wee banye na nsogbu ọ banyere bụ na nwa agbọghọ ya na emere ihe na garịsa ibon gị n'ime họteelụ ọ bụkwa na biya na ọ bụ na azụ shọpụ ma ọ bụ n'ihe na mechara wee kwụọ ụdọ si ya nwụọ ka ọ nwụrụ nwoke wee banye na nsogbu maka gịnị nkata ya na ya kpara ihe ha mere n'ime ụlọ ka e buziri pụta ama amazi ka anyị na anya ụfọdụ na-asị justice for nwa agbọghọ ụfọdụ na-asị justice for Odogwu Asaba mana ihe a ji chọọ itinye ọnụ n'ụbọchị tata bụ na enwere ihe ụfọdụ ọ na-abụọ na-eme etu a ọ dịka onye ọbụla ịma onye nwụọ ikpe ada ma onye nwụrụ anwụ maka gị na onye nwụrụ anwụ na-ekpekwe n'ikpe ya bụ na ya bụ nwa amadi nọ na nsogbu ifu ebe o ji ikpere nọrọ ka onye seminarian bịara na vileji ọfụ na-elidi na chaplet aka dị etu a na-ayọ ayọ na-ekpe ekpere ya bụ anyị chọrọ ineba anya n'ihe gbasara ọnọdụ ahụ na etugo abụ onye na-ekiri anyị kịta ga-eji mụta ihe na ọ bụrụ na ọ dị ka ọ na-adị ya bụ ka m kpọbata onye otu mgbe Epetike ndị Igbo maka anyị nwee nọ n'ụbọchị taata Epetike Gwumba onye nke m anya bịakwa ụzọ ekene m unu Epetike mana ọ bụkwa mgbe niile na-achọ ekene mmụnụ nke ihe ikene ha ka ihe iji ekene ha mgbe niile mfat mbọsị ọzọ ikwuru ya mma nkwenye kwerigo aha chọrọ ikwe ihe na-agwagbe ekene m ndị ya nọ ma ha ịbụ ọkwa aka mana ị na-enye m ezigbo nsogbu no ihe na-ekwu bụ mgbe niile kwenu nke anyị kwere anyị kwụtara gị ekene m unu anyị m ekwe enweghị ihe iji ekene ihe na-adịghị n'ime okpokoro ihe na nwoke tọghe mgbugwe eji ka wee bịa gaghị abụ nsogbu bụ gịnị nwe m nsogbu m nkịta na mbụ na ofu nwoke nọ n'ụlọ mkpọrọ anyị jee na sel amaghị mgbe o ji apụta ihe tụbara ya ebe ahụ bụ ihe dị ya na ngada maka na nwata gara asị na ọ narị ya virginity bido na virginity nwata wee gakwụ ụlọ nsepụta ka ifo gị na ya bụ cherekwo kwa nke asị na flavor nke ọ bụ na ọ bụ ọ gawago mmụọ na echelu esi na vegini nwa agbọghọ na-amaghị nwoke ka o kwuru nwa agbọghọ na-amaghị nwoke ifukwa na picture nwa ahụ gasị na Facebook na ndị otu afụgo ma interview ya mbụ okay mana ihe ọ gwara ihe ọbụla mmadụ kpọrọ nkịta ya ka ọ na-azụ ihe ọbụla ọ chọrọ anyị kpọwa ya na-akpọ ya na no mma ife ọbụla because enweghị ihe chọrọ isi mụ na mmadụ okwu last month mụ na ya na-ekọ na-akọwara na mbụ virgin onekịta m nsị that no he doesn't need to as a grandfather na mbụ virgin ọ sị na asị matigbuo onwe m o so wee bụrụ ọ ma okwu na mbụ virgin ya bụ na nwata ahụ bụ virgin anyị kwetara na virgin anyị kwetara na ọ sị na ọ bụ virgin so ofu ihe gbaziri ngharị bụ na from ihe nwatakịrị ya kwu na WhatsApp nkata ya na Odogwu Asaba ha kparụ bụ na ife na-enweghị iwe ahụ na ojerede di na nwoke ma maka na ojelu ha oye na shop nwoke kpọrọ ya ka ha jee họteelụ wee jee họteelụ wee jee see ibon gị ọ na-esere ibon gị na họteelụ gwa ike na-esi na nwoke mee nnogbuo ma ogbuo mo na ihe na-ebu ụdị iwe na ọ na-arụ oru o wee bụ na ihe nwoke nyere ya ebu 10,000 ana dịga esi na ife ọ bụla ya jere Abuja na-enye 50,000 so ihe na-enweghị iwe bụ na onye zue 50,000 o chetazi dat na isi ebe ahụ wee jee Abuja godu to and fro peka mpe na iri 70,000 ọ ga-agbara ya flight nne ka nwa na-ekwu ha na ịmụkwa na ụdị mmadụ ruo n'airport wụla ka ji machi ya azụ no the point bụ say na ọ maghị ahịa na onye ndị 20 years ma ọ bụ 21 years onye ọbụla ruo etu ahụ enwere ndị ọya bụ ụdị ndị ala ha ji na-achọnụ na ndị virgin aka ndị ala ha ji na-achọnụ ọ bụrụ na o ruo Abuja except na onweghị right connection akpa ka ọ ga-eji buru ego bata ọ dị ka ma anyị ha hinne mara maazịko mana ihe chọrọ ka ị mara bụdat na enwe nke aha ịbọ dị nke mma etu nwa ahụ dị o kwesịghị na ife ya dị ya n'uche ana o nwere parents ịhapụ parents gị wee si obodo na mama obodo si wee jebe Asaba lụọ Asaba chọrọ nwoke jee Asaba ụnụ sechi ibon gị ife na-ewezighị iwe bụ na nwoke ahụ nyere gị 10,000
no na iseri bongi na enweghị iwe ọ na nwoke omeke mmabụ na hotel ka ọnụ which is not consensual then emecha that thing ihe na-ewezighị bụ na isi na o ji onye gị 10,000 na ọ bụrụ na ijere Asaba ijere Abuja na enye gị 50 then whatever happen unless na onwere ọya nwa ha bụ na ahụ ụzọ obere ha ji eme tops mana ụmụ ebu na ọdịbụ ime before na-achọ ebe onye ya ekonye n'isi maka for reason iji wee je secha ibon gị ife na-ewute gị bụrat na-enyeghị gị 50,000 instead of ọ ga-eji na-eji na ọnụ ọ sị na o rere virginity ego na mara na o retara ego ọ na-agwa nye na nwoke ekwu price ego na-enye mba ihe ọ bịara bụ ka enyere ya aka n'ụdị inyere ya aka mana ụbọchị chekwa ka m bịakwa enwere ụdị iberibe anyị bụ nwoke da maka o doro m anya ahụrụ m na ya bụ nwa amadi nụrụ nwaanyị and ine ya anya ebe ngwe foto ya mfụrụ ma o doo m anya o nwere ihe ọ na-eme nke mbụ then nwee aka ọrụ that is nwee mma nwoke chapụ achapụ na 10,000 abụghịkwa nke ahụ kwa ego mma o ọ bụghịkwa na ego a kwụrụ na hotel ọ bụghị na ego na Hilton hotel which is opeka mpe ọ bụ 30,000 ọ bụghị na ego mmanya na-asụ ya na nkwobi atara mbọsị ahụ na nwoke spendiri ihe a niile maka ofu ọnụ meanwhile 10,000 a o ji tụọ mma sef ọ bụrụ na o were 5,000 n'ime ya gaa ebe dị agha asị ha nekwe na o ji m na njọ na o ji m na njọ anya perie ihe o merụ na ọ bụrụ na ọnụhụ nwaanyị maọbụ na nwunye ya nọ na nsọ maọbụ na e nwere etu ọnọdụ dị ya bụ na ama m ihe nwoke a nọ anyị na-agara na-eji abịa mgbe ụfọdụ ọkpụgharị anyị brain na ya ma ugbu a kịta na dụma na-abanye na nsogbu amaghị m mgbe ọ ga-eji pụta na nga ahụ nọ na ya ọ gwara ihe a na-abịa masị village people ọ ya kwa village people mere ya because na onye ọbụla sense ya dị complete ya na-ajụ ese ihe ọ ga-ekweghị uwe sense ihe ama nkweghị uwe sense ọ ya bụ nsogbu ọ gwara asị ka osu ikwe ka osukwa at the same time nwoke ọbụla kwesịrị ịma ife oke na ihe a na kịta ekwu ogbodo nwaanyị nkwanụ nwaanyị hapụrụ be ha chọrọ nwoke bịa kemaka ọ bụla ịbịara ọbụla na nwoke anọghị ya kemaka ọ bụla ịbịaruru ọbụla dị man anọghị mana ya na nwunye nọ na shop gị ka ihe emezi akpakwa fonu dị ụnụ kpara ya akpa lesen ụnụ kpachaziri nwoke bụ nọọsụ gị pụtara na nsogbu adịghọ ike ọbụla nwunye eji ọjụ maazị skuul pụtazi esi oke na nkwe ya chefuru ka ọ bụrịta na shop dị bịaruzie ọbụla ya na di ya nọzie onye si na ya dị ka esi wee na ịma na ọ dị nwoke mkpa bifo nwoke a mee ya invite ọ dị ihe m na-efilikwanụ bụ na etu anyị si ene ya bụ nwa anya abụghị etu ọ dị maka anyị na-eni anya asị na ọbụ ejina anyị na-eni anya na ọ bụ nwa pinopino nwa obere nwa mere ihe na egego m interview ya ebe mmadụ ndị a na-eme ụmụ random interview bịa jụọ ese afọ one ka ị dị ọ sị na 20 going to 21 and all asị ka e mere interview ahụ ọ bụla 20 years a na-ekwu abụghị eziokwu maka na nwata na onwe ada 21 plus then nwoke wee jụọ ese ịkabụ virgin ọ sị ị ga-enyewu ka ihe iji hapụ virgin ị na-eche ka i were ya nye gakwo dị ka iweta oyi maka ọ jụrụ ọsị na enweghị oyi nwoke ọsị ya ị na-eche ka iweta oyi nwoke ọsị ya na-eche ka iweta oyi nwoke ya bụ na nwata ahụ ọ bụrụ na ọ ka bụ virgin mara na o tego ọ na-agụ ya ikekwe na saịdị ebe ọ nọ na o nwetaghị onye ga-enyere ya aka gbupe ya bụ ụzọ o wee wetazie ya bụ na anyị na-enye anya dịka obere nwa mana nwa ahụ akafee na-akafe again cheki ezinụlọ o si n'ime ya pụta maka na enwere vidio m fụkwara ndị ezinụlọ ha na-asị na ka o mechara na-apụta na aga na treat ya and ha spendiri ebe 7 million naira ndị mmadụ nyere ha aka tụọ 7 million nsị ha ụchụ ọgbụgba. Please, Nigeria, please, I need you people help, please. I need you guys help, please. The fifth of hospital that we carry favor to before she died, we are only almost 7 million now, and everything we are about to do here now, we needed money to go to all the hospital that we rush her to before she finally died. And you know, police, anything that already involve police in a things like this, it need money. Please, I beg you, with the name of God, I just need you guys help. Please, I don't know how you can be able to help us. I'm his mother. Thank you. Give daddy may talk. Hello, I'm the father of the late deceased. Favor Desiri Agbo. Please, we need you people help because
right now they have taken our statement and they have said that I should provide vehicle that they are going to use to go to Benin, the various hospitals that we went to before she gave up. So and I don't have much money again, as I can say. So I need you people help. I don't have anything at all at hand now. So you people should help us out, please. Please, I'm pleading. All right. ọ bụrụ na ị nwere 7 million nwa gị wee kunye pụọ gawa isi ibon gị maka ego maka o doro anya na ihe nwata ji ihe so n'ihe kpaniri ya bụ ego ahụ ọ bụrụ na ọ na-erute ya na ọ bụ na nkwa nkwerechi m na-emebi ya ezinụlọ ha wee pụta wee gosi ụdị mmadụ ha bụ gosi ụdị ezinụlọ ha bụ site na ịbịa gwa anyị tụwara ha ego na ha spendịrị 7 million naira na itrit the girl ka o butere HIV ka AIDS itrit na gịnị meziri maka mwakpo awakporo ya na-erepụrụ ya a na-erepụ ihe na erepụ omeghe na ịdọghị ụkwụ ịtacha azụ enwere ihe na egwu ofu oke na kama achọghị m igwu egwu anyị mana abụ m Chineke person ọsị ịtara azụ ịtara nka na a ga-atanata gị taa ka ọ bụ na a ga-ata so onye pụtara n'uru si na be ha ruo ihe na adịmachịkwa na ihe nwoke mere dị mma maka na maha m ka nwoke ga-eji ọ na-abụghị dịka na brain anyị ada arụ ọrụ na ihe akụnye amaghị m ka nwoke ga-eji ga spendie ụdị ego ahụ maka ofu ndụrụ ị ga-adụrụ ịkwụ ụgwọ hotel mee ntamimo bebi I love you baby preach ihe niile see maapụ nta aka na imagine ụdị maapụ daman na-ese eji mecha akpọwa ya rep maka esegidere maapụ and afụfụ ọ tara o ji wee dughie nwa ya bụ ụzọ ụzọ dị gara onwe n'ebe ụzọ dị warawara ọ ga-eji nwaanyị banyere onwe mechaa ihe ọ na-emepụtara onwe ka nwere ikwu ogologo okwu na ụmụaka so ya nyere mana ofu ihe gosiri na nwata ahụ enweghị ezigbo ọzụzụ ka mkpụrụ obi ya zuru ike na ndụkwa ihe nwoke mere adịghịkwa mma onye ọbụla wakporo nwata nwaanyị ọsọkwa ya bụrụ na ọ bụrụ na gịnị ya akpachaghị ya akpa ya iche ha bụ mwakpo ihe a gwara anyị ịmara this is the only thing ha ji achọghị n'ike eji nwoke asị na wakporo ya ka eji je na nwatakịrị si kwado beluo asị abịa na hotel digen ịnwe ka ọ na-ekwe ejebe na Hilton hotel ụmụazị jee na akwụ ụgwọ ịbata na rum ụnụ sechi ya ibọn gị ọ dịghị ka ọnwakpo ihe ebido na rum tibe mkpu ị na-arụzi ebe ụnụ be nna gị wee sị oke ngwa na ịmụka na ihe nyere m na kwesịrị inye 10 na ọ kwesịrị ịbụ 50 nwoke asị je do your worst do your worst bụrụ na ikpeazụ onwe kesịrị asị ọkwa nsị ndị ope akaụntụ m nka ebe a na-agbado ya ka ọ bụrụ ihe na ọkwa etu ahụ si mee ka ọ gị na ikekwa uche maka ụdị ihe ahụ mana na-agbamarị na the thing is the thing took some time the girl ahụ na-ekwu maka esere ibọn gị na-ekwu bụ na ụgwọ ịkwụrụ m ezughị ọ kara ido ngwaahịa ngwaahịa ka dị ebe ọ bụ na ọ kwụpụta gị iji wee mee ihe na ngwaahịa ka dị ọ ga-eji jebe ma Abuja jebe ebe ị chọrọ ije ma Abuja ma London ma ihe na o mekata banye n'otu ndị ala ha ji kama ya anasịsị ya ihe mbọchị ọ nwụrụ nwụọ ha esi na-ewere ọya ya nwụọ nwere ihe ọzọ so ihe na-ekwu bụ ife o ji ewute mgbụdat na eme ha na nkịta ebe nwoke si na n'ọwakporo mmadụ onye ọbụla tie he n'ome arụ kedu ka isi wakpo mmadụ nke iche wakpo mmadụ bụ na ike na ịdakwuru n'ime ọhịa ma ọ na hịda n'otu na iburi na ụlọ nkwari gị ka ọ bịara chọ n'ime ụlọ nkwari ụlọ ụka ka ọ bụ ebetike kwukwara okwu ya na-abanyekwa ọfụma maka na mana ọ dịkwa m ka ọkwa nwaanyị na-esi ogiri mara ijiji anya kpọrọ maka etu anyị si kwuo na ebe a na-awakpo mmadụ bụ n'ime ọhịa bụ na uncompleted building ụmụ o dokwara anya na ọ dịkwa m ka orugwa nga cheki mgbe ahụ maka enwe ofu nwa m fụrụ mbọsị a oyeghị ihe dị egwu mba na-efubazi n'oge na anụ oyeghị ihe dị egwu akwụkwọ nsọ si mụọ n'ọmụmụ baa n'ụba anụ ọ dị broad nwe ebe ọ gbagara agbagọ ọ sị mụọ n'ọmụmụ aka ekpe baa n'ụba n'aka nri so mmezi akwụkwọ nsọ obe ị na-aba ụba ka ị na-amụ ọmụmụ both of them ọ sị mụọ n'ọmụmụ baa n'ụba so both of them nwee nke ime dịrọ ngụ ọ dị mma mpịacha okwu mbụ na ọ bụrụ na emeghe na akwụfụ ya bụ nwa amadi ọ bụrụ maka afụfụ ọ ga-ata afụfụ ọ ga-atakụti aja takụti kọnkịrị ama m na mgbadiko ogbe ọgwụ ya adanyego anya ọ dago mma m nke a na-achị ya na bifo o mee ihe na
before kunie ọzọ a ga-agụrụ ya egwu kunie n'ibu dike a ga-agụrụ ya mtagọrụ ime kpọọ ya dịka dike before kunie mana ọ ga-esigodo na ngapụta ya bụ na ada agụzi onye nke ya gwụrụ agwụ ada jide onye nke ya gwụrụ agwụ sị ya na jiri nwayọ na ispend ego mba mana ihe ọzọ anyị na-ekwu bụ ezinụlọ ọbụla kwesịrị ịgba mbọ ihe ha na-ekwu mgbe apịrịpasị sweet chingom na-arapụta ụmụ agbọghọ na Bedi Anthony ekwuru m ya so ụmụ ihe a ụmụ akpụrụ ogologo ụmụ ihe ọtọ bịrịbịrị na ụmụ eriwe na afọ eju na-eme na nwa agbọghọ dị 20 years na-efegharị na Asaba maka ọ bụrụ tata ka ọ kpawara kama na ikekwe ọ bụrụ na o rugo mgbe chi kpọrọ ya okodozie aka na nwoke na-enweghị ike ijide nwamba dịka ya nsogbu wee daa ọ na-abụghị ya ijikwa masị m na ọ dịka oge eruo na ọ chọgburu ịnwụ anwụ epechi na ya na ndị be anyị mpịachi okwu nke m geenụ ntị especially ụmụ agbọghọ ọ na-adịrị ụnụ izi eme ha neta asị na wakporo gị otorogbu gị maka gị na wakpo gịnị onye wakporo ama nkwụzi okwu onye wakporo ama nkwụzi okwu n'anya ịma na the best thing ha na-eme bụ blackmailing isoro nwoke jee hotel ịmụ ihe na-eji ime na nwa bụ oge ntị a na-ekpekwu m ekpere na hotel a na-eme fellowship chelu hapụ epolish okwu ka a na-apịacha okwu bụ ife iso nwoke ba hotel ịmụ ihe ị na-eji ime dị hapụala then ụfọdụ n'ime na-asị datara can't a man help a woman for nothing ị na-eri nsị ịchọrọ ego ijekwa nwoke onye ahụ nwanne gị ka ọhọnkụ gị ịchọrọ ha ebujekwa nna gị ịchọrọ ha ebujekwa ọnkụ gị ịchọkwa hepụ even onwe ike friend your dad na-afụga ase dọta nọta nọgide onye ime ọhụ completely ijekwa onye esi ekwentị ya hepụ gị na ịchọrọ hepụ gị as what ịnị differential help mana iketosi gị ka unu si ebe nga esi mba ịchọọ hepụ jee na bank ọbụla side bụ na ilu na ijekwa bank mana jeta na-edere help na a good girl ihe weta collateral weta nne gị na nna gị so gee ntị na-agwụ onwe eziokwu ị na school ike ịma na subject ị na-eme ịdịghọ good na onwe ihe ị na-eme ijekwa lecturer si ya na-echekọ help gị ka ị na-enye nothing so ka uru nweta no help gị isa for chukwu onye chụwa gị ọnụ de ọ na-eti mmadụ n'obi ọjọọ like onye nkịta ị na-ekwu Odogwu Asaba whether you like it or not his life will go condemned hapụ go tomorrow life had to go condemned useless go life ya o mere last few months 3 months or so ihe wuru bụ one girl si na-ere pụrụ emechaa enecha ọbụna na asị ka ọ na-asị mmadụ eji ebu saịdị ahụ ọ na-eme severally ọ bụ ha ọ chaga anapụ ego asị na ire pụrụ ma ọ na-adị ime onye ka ọ na-akụfara asị na nke so na-adị ime ọntụ idizere dị si onwe ka eje ụlọ ọgwụ jee ihe da ụfọdụ ihe a na-ekwu bụ asị what kind of thing is this ichere mmadụ ka ị na-eme today of social media ịchọ help ijewe nwoke isi ebe nọ chọrọ nwoke jebe Asaba ọnwere na ka ọ bụ ọ bụgoro pastọ ndị pastọ na-edina nwunye mmadụ ọ bụzie nwa agbọghọ at your age ihe na-achọ ihe abargo uru ihe na-achọ bụ easy money. Don't you know James Ali said easy come easy go. You want if you want something you pay for something. There's always a price tag in everything I name. Go to any supermarket at all. Every item with price tag. Don't go and say help you. As the guy said, no, when you have an economy, see what I'm working about, see what I'm working about. Give a cook, a gename, a jimmy. Oh, Gumba. I saw him go when I did that. Come, I never good. Candy in any Maro, no one, I'm going to be my uncle. Nina Aquado, only Wapuru wine, in Aqua dear. Omehe Wapo, only one you just could have say bonking. I will do the one you want. I won't yan can work again with Nickman. I go for Uncle Wook and I use I. I put it on I Teticana cheated come on us, German, I'm not Teticana cheated. Give a wine chore, Jebe, run a shop from Jebena Hotel, Lot is a cheap bongi, and I add. Not open I go, where we don't chat. I don't know how long he had taken before you make the same woman. We're going to I know that the room Mano will everybody and go from Kwanyelumba nyugu, kwanyeli bogu. UGWUMBA.